Mbe Abibi shwe mushkilo ziada Malu Biko Nde representatives the 5 states I went Alibu Biko ono pota Biko ono biano no we wike bara igwe oshari ayemwe ho ga inebu ni Anambra oge Anambra no Imo state no ke Enugu Biko ke Enugu ke Ebonyi ke Abia ayaba bunya oso onye sisi na mo ya basara ya agogo no igwe Because mother has been an above state here. On your own, I got the whole 5 states Anambra, Imo, Enugu, Abia, and the boy. Our money no, say no, I hear who's going because. Igbo mmemme anyị bịa n'ụbọchị taa bụ ịwa ji Igbo wee na-asị onye nwe anyị si na onye kụrụ mkpụrụ ọma onye kụrụ mkpụrụ ọbụla ọ kụrụ nwere olileanya na ọ ga-amịta osisi ọma elie anyị kọrọ ji n'obele ọmịta nnukwu anyị anọkọgo ka anyị waa ya bụ ji lie ma nwa aṅụrị lilu gaba maka na ọnụ bido olibe kịta amalikata ọkwụsị na ọmalizi kama enwee ka o si nwee nke eribewa ji bifọ anyị agwụkwa na nwa ọfụ awụrụ ndị saịdị ndị a na-atụbọ elizina ọnụ na-eri eririwe na-eri otu o si eri na-erisie ike wee na-asị anyị ga-awa ji a anyị na-awanye ogologo ndụ na ahụ isi ike anyị ga-erite mkpụrụ ọma na ya bụ mkpụrụ ji akụrụ awanye n'ibe emere n'akụkụ ọmịgo mịta nnukwu mkpụrụ anyị abịa ka anyị lie ya anyị sị na ọ ga-adịla anyị na mma onye ọkọji ga-akọju ọba ọ bụrụ ọba ekele ji na ndụ anyị ọ ga-abụ ọba ekele ego ọba ekele ego na-amịrị amịrị n'eli osimiri ata ata mụnwe igwe akwụkwọ ọla n'ụbọchị tata ana m enepụ anya n'ezigbo mkpụrụ osisi mịrụ mịta ife ọma bụ ji iyo ogwu iyo enwere nwaanyị bụ ezigbo ife iyo enwere nwoke bụ ezigbo ife ọnụọdụ ka ana nọ na ebe amalie iyolo wee na-asị site tata gaba n'iru ka anyị na-awa ji a ka anyị ga-eli ya dịte ogologo ndụ na ahụ isi ike ka anyị na-eli ji a ka anyị ga-adị ka mkpụrụ osisi akụrụ n'akụkụ mmiri arọ kwuru arọ ogologo ndụ na ahụ isi ike arọ kwuru arọ ihe akụ akụ ihe enwe arọ kwuru arọ
a na-amụ amụ a na-azụ azụ ise atụọ ka ọ hapụ ịpụ maka akụrụ ji a ọnwụọ ọpụọ ọmịa mịta mkpụrụ onye rilie ilitere nwanne gị na-achọ nwa ọ ga-enwe mkpụrụ ise onye rilie ilitere onye na-achọ ife ọ ga-enwe mkpụrụ ọma ise wee sị na anaghị iwe ihe anyị nọ na-awa ji ya n'ụbọchị nke tata mụnwa agụgba ụlọ eze ndị Igbo na United Arab Emirates ọgbanje ụmụ agbara ihe elu ọbara ana m awa ogologo ndụ na ahụ isi ike Jesus. Because what time is it?